Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite ma ọ bụ ịkpọọ m Akajiugo. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afọ gbaa afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. Isiokwu anyị ji wee bịa tata, anyị bịa ka anyị bịa kọwaa gbasara spiritual part number 5. I kwuo na ndị anọ na spiritual part 5 na ha bụ ndị na-adị adventurous, ha na-adị very adaptable to change, and intellectually ha na-adị so curious to learn about nature. Yes, and that is the strong strength they have. Ndị a na-abụ ha bụ ndị na-adị very curious to learn new things, and they are adaptable to ewu na ị na-achọ ndị nwere ike adapt to change, new change. This spiritual part 5 people are adaptable to change. So pay attention. Ọ bụrụ na ebu spiritual part 5, ị ga-pay attention to this your strength, so that ka ị mara ebe ị nwere ike ụdị ihe ị kwesịrị ị na-eme na ndụ, na ebe ị ga-adị achannel your energy, your strong view and your strength into the reality of life, ka o wee bala uru. O nwere ụfọdụ ihe ị kwesịrị itinye aka na ya. Yes, ọ bụrụ na ịghọta ụdị mmadụ ịbụ na ịbụ mmadụ na-adapt to change, then ma gwa na ịbụ ndị na-adị intellectually, you always strive to know everything. Yes, then ị mara ebe ị ga na-invest more time. For some of you that are seeing me for the first time, then isiokwu anyị ji wee bịata anyị na month of June, and the group ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. Distance is never a barrier. This is ụtụtụ anyị jego na temple, chụọ aja, go for kwubi okwu n'isi ndị niile sonyela all over the world. The children of the temple, the friends of the temple, and members of the Restoration Evangelical Mission, and also the consecrated group. Gịnị ka anyị na-ekwu maka ya? Ọ bụrụ na ị chọrọ isonye ya, ihe ị ga-eme ewe chaatị m na WhatsApp, forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta, na-achụ aja, na-aga ụfọdụ ekwubi okwu n'isi ganye n'ọnwa agwụ. Ụbọchị ikpeazụ anyị ga-achịkọta ya, sọ ndị sonye na ya bụ aja ga-enweta nchịkọta ya bụ aja nke ọnwa. Yes, as you all know, we don't share ihe ọrụ na social media ma ọ bụ n'eziokwu TV. So ị nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi ya ma ọ bụ na ịchọ ka a gbaala gị afa miri emi, chaatị m na WhatsApp 08057837672 ma ọ bụ 08138243871. Ịnekwa ya na screen gị ga-afụ nọmbas ndị a mkpọrọ. Na ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Dịka m na-akọwa, o nwere ụfọdụ ndị mmadụ na-ajụ m kere uru ọ bara bụ spiritual part. Ihe m na-achọ ịkọwala gị na we will not get lost in searching for ourselves. Now, what you don't know remains a mystery to you and not to all. Ọ bụrụ na ị discover ihe bụ your true self, i wee mara na some of the things, problems ị na-put yourself into today is avoidable. Now, ị mara onye ebe ya strength lies, then ị mara ụdị business ma ọ bụ ụdị line ị ga-esonye, ma ọ bụ ụdị if ị ga-pay attention na ndụ a. I can tell you that some of the challenges you are having in life is self-made and is avoidable. What you don't know remains a mystery to you and not to all. So ọ kwesịrị na ị ga-ama ya spiritual part. Onye ọbụla nwere onye na-eme ka isi eme. Spiritual part simple means ndị nọ na spiritual part 5, they behave alike, they reason alike, and their lifestyle is alike. So ọ bụrụ na ị mara your own, then you will marry the spiritual part ndị ọzọ be compatible to you. By so doing, you will save yourself from avoidable mistakes. Ọnya ka o ji ụdị mkpa. Maka na ọ bụrụ na ị mara ya spiritual part, ị mara na ihe ọ pụtara na ị mara na onwe gị, because ị kwesịrị ime onwe gị, mara ebe ya strength lies, then mara ihe ị kwesịrị ime na ndụ. So ị ka na-ekwu maka spiritual part 5 people bụ ndị na-adị very adventurous, ha na-adị adaptable to change. Then intellectually, they are up there. Nature, ha bụ ndị na-adị too inquisitive to know. They are willing to learn. Ọ bụrụ na ụmụ ihe ndị a na-eme gị, ị mara na ihe dị inborn. So ihe ị ga-eme bụ ịmarịcha ụmụ ya strength ya, ị marụzie ka ị ga-esi tinye ya n'ọlụ maka ọdịmma gị. Ndị a bụ ọ bụrụ na ịbụ onye na-ala ike intellectual discussions,
You got idea? To learn new things. Yes. Yeah, man, and this number 5 for how the on digging how we can establish intellectual discussions. Then no last year. Now how I like it, Hana Jugo Hajuju, then Hana make it. They are what they want to learn new things. And when they are learning new things, they want to adapt to that new things. Or one of the strengths well. So and then they're flexible to change. In any new environment, this future part 4 or 5 got adapt to change. Any new things, hard good. Any environment, any like communication, travel. Obonly you want spiritual part 5. You say Emma. Obonly the general business. It's all you do here to travel and talk. But when that for Basalo travels, a ban that business you get off. Into communication, you get make as of. Yes. Then what I buy near Basalo, they discover new things. You go make of money. Then intellectually, how are they too adaptable to change? And when you update and when new things, and I talk more, that keep into it very well. So upon the spiritual part number 5, that highly intellectual. They don't look for trouble. You can trust them. Yes. Because upon the spiritual part 5, upon in terms of marriage, then spiritual part number gets suit very well. Upon level 5, then 7 will be perfect match. Yes. Yeah, for your follow 5 is also a good match. Then 2 is also a good match. Yes. All he was saying. Then of course lucky colors. Yes. Green or sky blue. Silver is also okay. Yes. Maybe one of time, maybe red. So all those things we go say. Then because he was spiritual part 5. Malo will connection with element. Can do element. Element bo the elemental base and then I'll look n'ikuku. All the kind of week. Ntiori. To esi nwa nwa anyanwụ. Nwe nwa aja na, nwe nwa mmiri. That is one week. So this spiritual part 5, they connected people. You have na how they connected to elemental beings called salamander. Yes. So Obronema can make use of the power of the air. Because air is very important. Air is the energy. Then a man from time to time. Then talk to air elements. Yes, they will listen to you. Not possible na mmadụ are connected to many elements. Mana malo na air element is your primary element. Mmadụ nwere ike ịbụ onye nwa ikuku. There bụ nwa anyanwụ, ọ dị very possible. Mmadụ nwere ike ịbụ spiritual number 5. Then amụọ ya ụbọchị eke. Ifu na no gbara mkpe na abụ. Dịka si gwabu na onye ọbụla nọ n'ụwa nwere at least 2. Onwe ndị nwere 3. Mana ọ teaching for another day. Gịnị ka na-ekwu maka ya? Onwe ana mmụọ ọbụla gị malụ dị nwere connection with air element. Meaning that na mgbe ọbụla ị nọzi na ndụ a enwere ozi ihe ị na-aghọta. Talk to ndị ikuku. Talk to ndị ikuku. Salamanders, they will listen to you. And their prayer requests will be paid attention to. Ihe ọ pụtara bụ na o nwere mgbe ị ga-awe nọzi enwere ozi ihe ị na-aghọta. First is one ndị ikuku si ha na etu o si wee dịrị gị na ihe dị etu anyị chọrọ. Send the message. Believe in me, they will deliver. Mana mgbe ụfọdụ ihe kpatara eji akụghọta bụ na ịmọrọ your element dị very closest to you. Ịmara element ị nwere ike ịdị align to naturally. You need your stress. Onye abụrụ nwa ikuku nwekwara ike ịlink onwe ya to element. But all you take here some natural building personal relation. Mana gị nwa naturally na-ebu nwa ikuku from birth. So ka ị mara ya.
So ihe kwesịrị ime na-pay attention to ihe ọbụla needed intellectual capacity ịdị good na ya. Ịbụ ndị na-adị good na ihe gbasara research, inweta new challenges, debate into new challenges. Then they are adaptable to change, to new environment. Environment others will not even adapt so easily. Spiritual part 5 person can easily go there and adapt very well. Yes. Discover your spiritual path. And the malo then they game avoid. This in that na gwage obruna ni well establishment. A cho ndi nwere ike manage ya in terms of adapting to new challenge. Then spiritual part 5 stand a great chance. Exactly here. Take up new challenges in life. Take up new challenges in life, and you will see that they get succeed. Then about spiritual part 5, they take up challenges. Have a any new challenges, learning new things, as in making an effort to understand new things. Believe in me, they always ahead. Because how to learn those new things of life. And by learning good things of life, you will make a great impact. Then you hope that I like socialize. Then I like engage in an intellectual discussion. So you hope that any non-spiritual part of other like he discover new things. Other like he take up some challenges anew. More other like intellectual discussions. You hope that under the tour, only the tour bro your best mate. So you hope that abona get only the tour. They make you man or then there your strength lies that you systematically avoid them. All the very important. They can see work one number. But to them man run into problems because they hard to only make a ma onye gị na ya na-reason alike, ma onye gị na ya nwere ike ịdị compatible. Yes, message ya ma eto ogologo ma ihe nje achọ ka highlight ya gị ka ị mara ebe spiritual strength lies. Then ị chọzi ịma gbasara mmụọ, ị chat ya m na WhatsApp, I will give you more and ihe ị ga na-ezelo. Yes, it's so to the extent that I will give you so that you will understand it very well. But what I highlighted is now the strong points and what you'll be applying in order to get where you want to be. That is from point A to point B. So you should know. Remember, if you want to go into partnership, it's a partnership of business, partnership of everything, anything, or even partnership of marriage, what you have to do is pay attention to this spiritual part. You can have anything to do with onye na-eme spiritual part 5, or spiritual part 2, or spiritual part 7. That your best bet. That you understand it very well. Get a harmony frictions and then we see disagreement. Get a him make here again more harmony because they understand you perfectly. Can you say about only one to join Kusia? Nominate your family. More your spiritual part number, chat me. I will do the calculations and tell you. Because Maria, I want to mono. Near better than them mother na for the lack of wisdom, lack of knowledge. Come malaga, Macandanajo, carry spiritual part about. Come before the science came. On a mistake. SAS, or you know AS. Definitely before you know AS to AS. Before I'm on with I am motorcycle. One of the secular on the challenges of life, crisis in a secular. Only the key may give is also a good in the family. They follow out of ignorance, because you don't knowledgeable or understand how things work. But only it's smart, understand what is already existing in creation, but out of ignorance, from them my dear binary. But only the knowledgeable. A malon evil AS. Definitely the best bet to give which only AA. Mane pochenti, AS, general AS, he would then order. Give me no. So you can say a quarter of a spiritual part.
ọ ga-enyere gị aka ịmarụ some certain people gị na ha ama emekọwa ihe and there will be harmony. Because ịkpacha anya a sị na onye were nganga nwa arụsị were nganga gbuo ya. So ihe ị ga-eme bụ ịmara ụdị ndị anyị ga na-avoid systematically. Wise people do it by so doing. Ịmara ndị gị na ha nwere ike ịba into covenant or into partnership ka e wee nwee less disharmony in the society. Ịmụta ihe ndị ọ ga-enyere gị aka and mara ihe batara iji eme etu isi eme. Ka nkwụsị ebe a, inwe ha duzi na nkụzi a ma ọ bụ ịchọ ka agbara gị afa mmiri emi, chat me on WhatsApp 08057837672 or 08138243871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ihe na-esi n'aka ya bịa ekwu okwu ngozi n'isi nwoke na isi nwaanyị ndị na-esonyere anyị n'aja. May the blessing of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be favored. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ihe na-esi n'aka ya bịa. Ka emesịa udo dịrị onye ọbụla.